ndị Igbo ejem ọnụ ana m asị unu nnọọ. Oge omenala Igbo, ife anyị na-akọwara gị n'oge omenala Igbo bụ ọtụtụ ihe ndị Igbo na-eme, ọtụtụ ihe ndị Igbo ji dị ebube. Omenala ndị Igbo na-eme nke dị mma ka na-eme na nke dịkwanụ mma ka asị nke a biko anyị achọkwanụ nke a. Ife niile ka anyị na-ewetara gị n'oge omenala Igbo. Ọtụtụ n'ime ha ka anyị na-eje jụta ndị mmadụ ọtụtụ ihe dị aṅaa, ndị maalụ, ndị ọrụ ọnụ na-elu n'okwu, ndị maalụ okwu, maka na okwu na-adị mma na onye ma ife ọ ga-ekwu. Anyị jụọ ndị ama okwu si ya, nna nke dị otu a, nke dị otu a, ka esi eme ya, ọ dịzikwa mma ka a na-eme. Nne, kedu ka isi kọwaa ife dị otu a? Ife dị nke a na ife dị nke a. Omenala ọbụla, mmọnwụ, ọ bụ ịwa ji, ọ bụ ite egwu, otu ọbụla ndị Igbo si eme ya ka anyị na-ewetara gị n'oge omenala Igbo. N'ụbọchị nke taata, ife m ji bịa ka m tụnyere gị azụ bụ ihe a na-akpọ ikuchi nwaanyị. Ikuchi nwaanyị, gịnị bụ ikuchi nwaanyị? Aka na-ekuchi nwaanyị. Ọ bụ na akwụsịgo ikuchi nwaanyị, gịnị kpatara ya? Ka onwe ndị ka na-eme ya? Kedu otu esi eme ya? Gịnị ma eji na-eme ya? Gịnị ma eji kwụsị ya? Kedu ọtụtụ ihe gbasara ikuchi nwaanyị nyenwa ka m ga-ewetara gị n'ụbọchị nke taata. Chebiri anyị na m na-apụta ka m tụọ ego azụ maka na esi n'olu. Chetakwa na aha m bụkwa aka m bụkwa onye nke gị, Chidi Ikenna Amobi. Daalụ nne, ka anyị jee ka anyị pụta. We are done with this man to allow that they are burying this person. The family of Segun are doing. Ịma na ọ na-aka mma ebe ọbụla anyị nwere ohere ije ma nweta ozi anyị ga-agbasara unu n'ebe a. Anyị anaghị ana azụ, anyị na-aga, ọ bụ n'olu, ọ bụ n'Igbo, ọ bụ na ebe ọbụla ọ dị onye ga-akọwara anyị ihe gbasara ihe anyị chọrọ. Ebe ọbụla ọ nọ, anyị na-etinye isi ma wetara gị akụkọ dị otu a maka ọdịmma ndị Igbo niile. N'ụbọchị nke taata, mụ na ndị otu m wee buru egwu wee jebe ebe a na-akpọ Awono Owele na mba na-abụ South Development Center nke Ogwu Local Government Area n'Enugu Steeti. Ebe anyị zutere ofu nwa amadi, otu nnekwu onye Igbo ndị Igbo ji eme ọnụ na mpaghara n'Enugu Steeti a na-akpọ Ichie Chinedu Ude, ka eji Onoli Ugonabọ wee mara. Ọ bụ na bịa ka anyị ga ka anyị wuchie wee wetara gị akụkọ nke taata. Aha m bụ Maazị Chinedu Ude, onye Awono Village na mba na-abụ South Development Center na Ogwu Local Government Area na Enugu State, Nigeria. Afọ eji mmalị m bụ Ogbuefi Onoli Ugonabọ. Anyị kelere gị, ekele ka m gị dịka ịkọwatụgoro anyị onye bụ ihe bụ aha gị na onye ebe ịbụ. Biko anyị wee na-ajụ gị, biko nna anyị ukwu, kọwatụgoro anyị, ịkọwatụgo ndị Igbo na-ege anyị ntị taata ihe bụ ikuchi nwaanyị. Gịnị bụ ikuchi nwaanyị? Asị na mmadụ na-akụchi nwaanyị, gịnị ka ọ pụtara? Na asị na iwe onye na-amara ọjụọ ese akọwatala ya. Dịka omenala Igbo si wee kwụrụ, n'ebe m fụdebe, n'ebe mmadebe, n'ebe nna nke mụrụ mụ nọ, ikuchi nwaanyị na omenala Igbo emekwuru ya na be nke m, emegwu ya n'ọtụtụ ebe na be anyị Awono Owele. Ọ ihe dị bụ ọkpụ tọrọ ọkpụ ndị Igbo na-eme iji wee zikọ na nwoke nwere ka nụọ nwaanyị, ọnwụ egbuo onye n'oge, ma nwaanyị enu ka na ọnọdụ etu ime, asị na agwa nwaanyị a amakakwana na ya rapụrụ ya ka ọ naba n'ụdị na di ya anwụrụgo. Ụmụnna atụ alụ jụ ụmụnne di ya kedu onye ọ dị ya ka ọ ga-enedo nwaanyị anya ka o kuchie ya. Makwekọrịta ofu onye apụta na ya ga-ekuchi ya bụ nwaanyị. A na-emekwali omenala na ọ bụrụ na onye fụ na asị na na-ekuchi nwaanyị, ọ mata maba
ịmata maba n'ike ime nsọ ala ụmụnna ga-ama ndị mụrụ nke nwaanyị ji ama enwere omenala a na-emegharị ya iji zikọ na ọpụgo n'aka onye nke nwụrụ anwụ nọrụzie n'aka onye nke dị ndụ ọ bụrụkwa nwunye onye nke dị ndụ nke abụọ eme omenala dị ya okuchie ya chiva dị mma ọ mụtakwala ya nwa onye enu kuchiri ya ga na-azụ nke ahụ ọ mụtara ya na-azụkwa nke enu nwanne ya mụtara wee nwụrụ ekewe ife mgbe a ga-eke ihe ekezie nwa anụ o kuchiri nneva ekele oke nnafa nke enu nwoke enu mụta ka o kuchiri nne ha ekele oke nwoke nke ọzọ n'ọka isi eme ya nsi male na omenala Igbo na ka o si dị n'omenala Igbo onye bụ mmadụ ikuchi mmadụ a na-eme ya mgbe enu bụ enu. Ndewo anyị kene gị biko n'ụbọchị nke tata dịka anyị nọ n'ala Igbo tata ọ ka dị mkpa na nwoke aka na-akụchi nwanyị ka akwụsị gị mmasịrị ọkwa na-akwụsị gị mama ya sịrị okwu na ọka dị mana ife mejikwa na ọka dị bụ na enwevu nke mere ọfụ na o sitere n'usoro ndị ji kwekọrịta na be nkafa maka na enwere ebe a na-asụba asụba na ngwuru na enwe ndị kwu na ụdị ihe a bụ omenala na fa mara pụnata ya nwee ndị si na fa ma emezi iwu bụrụ na mmadụ ncha ya ekwelite n'ofu ihe dịka mkpebi si wee dị ikuchi mmadụ keta ka dị enwe nke ka mee ọfụ na be anyị ọ bụrụ onye ọgbọ m ka ọ bụ na ọnwụ ọ mụtakwa nwa nwanne ya nwoke nke ọ tọrọ kuchikwa nwunye ya nwa ya na ya na-abụ na-amụtakwa nwa ma kịta enwere ndị na-ekwu na mfa nwa ama eme ya eme kama nwaanyị mụta ofu nwa ma ọ bụ nwa na-abụ di ya nwụrụ ya na-etewe ndị ọ mụrụ anya ka ya jee nụọ nwunye nke ya nwee ndị si na-eji akọva ọnụ na bụ va menwere ibe dị na nwaanyị ọ bụrụ nke onye ọzọ n'ụfọdụ anụfọdụ ka va jee nụrụ na ya bụ ihe sitere ka mkpebi onye si wee dị na ka ọchịchị obi onye si wee dị na ibe mmatara ruo na nke ahụ ekene ka m gị daalụ nne biko mgbe na-ajụkwa ọzọ sị ikuchi nwaanyị a na-eme ọ bụ ihe kwesịrị ka akwụsị ya n'ala Igbo n'eziokwu eziokwu na ndị Igbo achọghịzi ihe dịka ikuchi nwaanyị kedu otu isi wee ghọta ya nna anyị ukwu na nghọta nke m ya bụ ihe adịghị mma ka akwụsị ya maka ibe o ji ọ dịghị mma ka akwụsị ya bụ gịnị chi abụghị otu ma akara aka bụrụ otu enwere nwaanyị a ji anụta taa ọ bụrụ omume nwaanyị a amasị ya ma ụwa ekwezighị ya na di ya gaba bika nka ezigbo mmadụ nọ n'akụkụ bụ nwanne di ya nwere ike iduru ya bụ nwaanyị jikwata ya o birikwa na be ha nwa a sị na ara anụ azụ ikekwa bụ na ọ mụtabeghị nwa di ya nwụrụ mana omume ya dị mma anụchie ya ọ mụtakwa iwe na o kwesịrị ịmụta ọ bụrụkwa na ọ mụtagolu nwoke amụta kama a ya arapụ ya o jee nụọ dị ebe ọzọ jebido gwatawa afọ ụmụaka ọ mụrụ nwoke nu enwere ya n'elu anya nwoke nuchie na ngwuru anwa ma na ibe niile bụ na befa ka ọ ka dịkwa ekwukwa na ọ dị mma aga m na-ekene gị na-ekene a na-eju afọ nna m dadalụ nne nwee na-ajụ ọ bụrụ na emere omenala a ekwesịrị ime tupu onye nke dị ndụ akpọrọ onye nke ahụ nwụrụ nwunye tupu nwoke dị ndụ akpọrọ nwaanyị nke di ya nwụrụ anwụ sị ka o kuchie ya ọ bụrụ na emeghị omenala a ekwesịrị dịka isi wee kwu omenala a ekwesịrị ime dị mkpa na aga eme ya ọ bụrụ na emeghị ya gịnị ga-eme
nwoke dị ndụ kpọrọ nwaanyị nke ahụ ndị ya nwere anwụ n'ụba, o nwere ihe nwere ike ime ya, gịnị ga-eme? Ka ọ tụrụ anyị nne anyị biko daalụ nne. Ọ ga-abụ alụ, ọ ga-abụ alụ mmadụ nnekọta ọ wakpo nwunye nwanne ya, ọ bụrụ na ọ bụlụgo enyi ka o mebelie. Ọ dịkwa ụzọ na-abụ enwere nke a ga-eme ka ọ ghara ịbụ nọọ enyi ka ya na ya na-eme, na nwunye nwanne ya nu ka dịkwa na obele na ọ ka na-atụ ime, mana nwanne ya nwoke nu anwụrụgo. Akpa nye nwaanyị ezigbo ọnọdụ ọnọlụ, mmadụ na-amụtakwanụ nwanne ya nwoke mụrụ nwa, nwanne ya nwoke nwụrụ anwụ, mmadụ na-amụtali ya nwa site n'aka nwunye ya enu, ọ nọlụkwa n'afa nwanne ya nwoke enu nwụrụ anwụ. Nke anwa ọ dịkwa, mana imezie ihe na ụdị na ịchọrọ ka ị mụtawali ya nwa n'ọnụdị ka eyibazi ya nwunye nwanne ya nwoke nwụrụ anwụ onu oyi, ọ dịkwa mma. A na-akpụ ya ọbụla alụ, a na-akpụ ya ọbụla alụ, maka na onye rapụrụ ngwuli ya, rapụrụ ebe ọzọ bịa na ngwuli abịa na-agbarakwa n'onwe ya, abịagbala onwe ya bụ ajọ akpị ka ọgwụ. Na be nke anyị ọ dịrọ mma, a na-emeri eme. Mgbe na-ajụ anyị ma na ife anyị na-eme bụ ka ndị Igbo ghọta ebe a na-eje nakwa ebe esi. Mgbe na-ajụ biko, ọ bụ na nwoke dị ndụ nwanne ya nwụrụ anwụ, kedu mgbe ọ ga-abụ oluo o wee si ka ọ jee kuchie nwunye nwanne ya nwoke nwụrụ anwụ? O nwere oge eji eme ya iche? O nwere oge ọ ga-abụ oluo o wee nwee ike ime ya ka oge ọbụla nwoke nwụrụ nwanne nke dị ndụ agaba gakuchie nwunye ya ozugbo ozugbo? Kedu otu esi emekarị ya n'ala Igbo? Daalụ nne. Ajụjụ ajụrụ amaka, maka na Igbo nwere nsọ. Nwaanyị di ya nwụrụ ka ya nọdụ, ọ ya akwa okpe, ọ ga-akwa okpe, okpe n'ụba asụsụ Igbo, iru uju na di ya nwụrụ. Eme nke izu ịtọ, eme nke izu ịsaa, eme ofu nke mgbe arọ, ọ bịa wụcha ajadu. Afụ na nwaanyị apụtago ajadu, nwaanyị pụtasị ya ajadu na nwoke agbago arọ, na-emesigo ibe dị na ya, na-esepụgo aka mmụọ ebe ọ nọ. Onye chọrọ ikuchi ekwuwe okwu ya na a na-ekuchiri mmadụ na ajadu, a na-emeri eme na omenala Igbo niile. Onye merie ma na-alụ ka ome ka esi malia dị ya. Biko nna anyị ukwu wee na-ajụ otu isi kọwara anyị ya, ọkwa otu a ka ndị awọ nọ Oweli nke dị na mba na-abụ South Development Center ndị n'ime ọgwụ Local Government Area na Enugu Steeti, ọkwa otu a ka esi eme ya ka ọ bụ otu ndị Igbo niile si eme ya ka ị kọwara anyị otu a? Otu anyị si eme na be anyị ma na Igbo ndị ọzọ ka m na-agwa gị ya. Anụ Igbo riri jirila ede na-asọ nsọ ana mala ibe bụ ọdịnala Igbo mala na otu esi eme ya ka m gwara gị ya. Maka na ajadu bụ alụsị, ajadu bụ nnukwu nsọ. Nwaanyị ajadu a na-ejere n'ebe a na-eme efe ofufe omenala anyị. Nwaanyị ajadu a na-abarakwanụ n'ọba ekele ji. Nwaanyị ajadu a na-ejere ije abalị. Nwaanyị ajadu a na-apụrụ ụgwọ nnukwu ọlị. Nwaanyị ajadu a na-akọkwuru ọnụ n'abịa ma nụọ ọgụ. Enwere nzukọ nwaanyị ajadu ya ejebedi, ebuli oche debeli ya n'akụkụ na ọ ka nọ na nsọ. Ma ya fọzidari nwoke ibe masọ dị isi oyi chọrọ nwaanyị ajadu ije kuchie. Ọ dị n'izu ihe mere dị akwanye wụ na omenala Igbo ka ọ bụ. Onye na-amarị ya taa amarị ya na omenala Igbo. Mgbe na-ajụ ọtụtụ mgbe ọ na-abụ nwoke nwụọ nwunye ya dị ndụ, asị ngwa nwunye ya nke dị ndụ ya ga ka ọ nụta nwaanyị ọzọ, ka nwunye ya ga nụta nwaanyị ọzọ, ka ha na-abụbiri wee mụbakwazịa ụmụazị. Ama m na-ajụ biko kọwatụgoro anyị ya bụ okwu, kedu otu a kasị eme ya, ka esi fe ya? Tupu akpa alụsị nwaanyị jee nụta nwaanyị n'ava die, ife dị na akwa awala ugboro na-abụ.
ibe dị na-akwa awala ugboro na-abụ ibe dị na-akwa awala n'ugboro na-abụ abịrị ibi ọbụla mkpọ maka mavụrụ ka nwaanyị ga-esi wee bịa be die tụwa atụwa mụọ ọ bụ na ọnwụ na alịa die okwuwe okwu ije nụta nwaanyị ọzọ ọ bịakwarụ kama nwaanyị asị na ya da-atụzi ime n'ibi ya maọbụ sọ nwaanyị kama ka ahụ ekwe ofu nwa ya n'ụlọ n'afa die enwe ndị na-eme nke ahụ ọ bụrụ na nwaanyị abụ na ọ tụrụ ọcha na ọ mụrụ amụ o nwere ike ịkpa alụ si ka eje nụta nwaanyị na akụrụba ya na die na ndị ọzọ ya eriekwana ya mgbe agbagharịba kekwa afụ onye tụgo ime a na-enwere onye nwere eje dute ya na ụmụaka mee omenala dị ma ọ jee dute onye dị ime n'afa dnu Chukwumebele bụ amụta nwoke akwanya bụ na okemefuna onye ibe nwere ike ime nwaanyị ịtụ alụ ka anụbata nwaanyị ọzọ ka nsi mmadụ ma na mpịachi kedu okwu ị nwere ike ịtụpụrụ ndị Igbo na-ege anyị ntị tata na mba niile ha nọ gbasara okwu a na-akpọ ikuchi nwaanyị? okwu na-atọgbọrọ ndị Igbo na ikuchi nwaanyị bụ gịnị? ọ ya akalụ ndị Igbo anyị mma kama mmadụ ije dute ọbara ọ na-amara ebe o si na ụdị na ya gotere nwa egota kuchie nwunye nwanne gị na ofu ọbara anwa ka ọbara anwa dị na be unu kama mmadụ ije nụta agbụrụ ga-abịa ghasa ngwuru unu maka na agbụrụ nwere agbụrụ na-aghasa ngwuru ofu inwe ike ije nụta mba bụ mba n'ime amara asụsụ na-enwere omenala enwere ntọala ọ bụ otisa ngwuru nọta onye nke unu ma bụrụ ama unu na ya bigoro ebi na ngwuru maalụ nsọ ngwuru unu maalụ ọdịnala unu ịmalị ya ịnụta ya nyanwa amago ife unu na-asọ nyanwa amagolo ihe unu na-eri nyanwa amago ka unu si aga malụ ka unu si ana nye mere mmadụ ifere na asị na ịnụchiri nwaanyị anụchi nnuchi nwaanyị bụ ugwu ka ọ bụ na nwaanyị a bụ ezigbo mmadụ bụrụ ezigbo agbụrụ nyelu ngwuru unu enwerụkwa onye ọya dị mma na nwunye nke ya na-atụ na-amụ ọ chọba onye ọya ekuchikwu na ekpere anyị bụ onye nụta ya n'ụka ka eje ekuchina mana ọ dọpụta na ụdị anwa si kuchikene wee zikọ nwaanyị anwa na aka ya dị ọcha na ngwuru unu na ije ọ bịara bụ ije o kwesịrị ịbịa kama na uwe kwazi nakwanya bụ ndụmọdụ na-adụ ndị Igbo anyị na-azị keta anụnwa na onye pụta ijebe ugwu Awụsa ịnụta nwaanyị ọ dị mma enwere ebe ekwu mmadụ ya nụta nwaanyị iche ma ịlụzie n'ụlọ ma ị mara nke bụ omenala Igbo kpatala iwere aka na ije tinye n'aka ebe onye kwere n'omume onye were iru akwado yiri n'azụ ya onye jikwu ya pụta ma avụ ya ụfọdụ na-ekwere na ruo nnaba nso nnaba ọ na-akpụdebeba nso ka akọlịa ntọala ọ ya anọgide nna ya ụzọ wee ru mbọsị a gwara ya na nna ya nwụrụ nne ya na-ejesi ya nata enwụra nwoke ya gwa ibe bụ ntọala ụfọdụ a na-erulo nneba nso na nneba nwere taịm ịkọrọba ike wọbụ onye nna ya nwụrụ gboo nneba akọlịba nekwa ụfọdụ na-afọrọ dị nneba anya tupu mmebe ya anata ọ bụ na enisigo nneba atụọla ya aka n'ini nne kedu ibe ị maara enwe onye okenye ị na-anata ụlọ onye bụ onye Igbo nwa anụ Igbo avụ Igbo ọbụla nwa avụ Igbo ọbụla n'ebe ọ nọ sokwa ya na ụlọ nọ ana bekee kaba arụ wepụta oge nata ịnata kpaba okenye nso ụfọdụ amarozi ebe ụka na nnaba dị na anyị nwere ana aba dị otu asị gị jee nya ekwuru na nke onye ọzọ na-aṅụ iyi nọ gị nwanwe ụfọdụ amarọ na va na ndị obodo dị otu agbara agbata na ebe agbadebe ụfọdụ amarọ ibe obodo va na-asọ kpatala na ịpụta echi niile makwasị omenala n'elu omenala aghọgbuli gị tigbuo ekwuzie na nwanne nna ya akọgbuo eyi na nsi gbagbuo eyi na aja ma ọ bụ ibe ikwesịrị ịmatanụ n'obodo ọbụla nwere ibe na-echeba ụmụ avụọ na Igbo niile ma nwoke ma nwaanyị kwesịrị ịma ibi ndị beva na-eri na ibe ndị beva na-asọ
ka ndụ anyị wee too ogologo. Ekenekwa m unu. Ekeneka m gị Ichie Chinedu Ude nke eji Onoli Ugonabọ wee mara. Anyị na-ekene gị ndị nabatara anyị na be gị n'eziokwu ma mepekwara anyị ụzọ si anyị bịa were oche ka anyị kparịta ụbụbọ gbasara ndị Igbo na ife na anyị Igbo nsogbu ife na-eme ka Igbo dịkwa mma. Anyị na-ekene gị na-asị na ọ ga-adịrị gị na mma. Nna m anyị wee na-asị gị na anyị nwekwara ike ịbịa oge ọzọ ma nwa ike ọbụla gbagoju anyị anya. Anyị nwere ike ịbịa oge ọzọ ma tụtakwa gị ihe anyị ga-eme ya maka na ọkwa na ikwu amarọ ibe ezi. Ọ bụ na ndị mmadụ mara otu esi eme ihe mara ebe a na-esi mara ebe esi gbakwara ebe a na-eje ejikwara m n'aka na ala Igbo ga-adị mma. Onye nke m Ichie Onoli Ugonabọ ekeneka m gị ma sị gị deme daalụ nne. Okwu agbamume na-enye unu bụ ndị bịara ije a bụ ndị Igbo Amaka Production ndị na-emepụta ejije Igbo. Mgbamume na-enye unu bụ unu jisi ike unu ada na mba maka na oje mba na-enwere ilo. Otu unu si were okwu unu si obodo unu bịa be anyị bawo n'Owere taa, obodo ọzọ amaligo na-enwe ebe bawo n'Owere. Ọ bụrụ na enwere ndị Igbo na-amarọ na enwere ebe bawo n'Owere, amaligo na enwere ebe bawo n'Owere bụ Onoli Ugonabọ. Omenala anyị anụ na-amaligi otu ọgụla osi marụkwa omenala ndị ọzọ wee zigalị mba ọzọ kwa afụ na ife dị n'Igbo dị n'Igbo. Umenna bụ unu bụ na unu ga-alị na unu anya dara otu unu si akwalite omenala Igbo ka Chukwu esi akwalite agamnihu unu. Nwa afọ Igbo si na ife unu na-eme dị mma ọdịnala Igbo ya gọzie. Unu jisi ike unu adakwana mba mgbe gata elu asị na unu onyonyo enwere unu onyonyo nna afụba ọ bụrụ ibe Igbo ka a na-eme na ya ọ dịkwaba mma wee bịakwa na nke unu bụrụkwa Igbo amaka. Ndị Igbo na-ege anyị ntị ebe a ka anyị wetara na mpịachi n'ụbọchị nke taata ebe a ka anyị na-eweta ya na mpịachi na-asị gị daalụ maka ige anyị ntị taata. Daalụ ọbụna nwere nke ị mụtara kụziere ndị ọzọ, ọbụna nwere nke ị chọrọ ka a gwa gị nke ị na-aghọtasị kpọọ anyị n'ekwentị jụọ anyị ihe dị otu a kedu ka esi eme ya, kedu ebe a na-eme ya. Ọ bụrụ nke anyị ma anyị aza gị, nke anyị na-amakwa anyị achụba ndị mmanya ma jụba ọha ajụjụ ka anyị gbaa mbọ na anyị wetara ndị Igbo ihe niile ha kwesịrị ịma gbasara omenala Igbo ka anyị kpọchi ya tọọ omenala anyị ka ọ nata ka anyị nwebe anwụle ka anyị dịka ndị ibe anyị ka anyị na-enwe ahụ na-ama n'elu. Ekenekwa gị n'ụbọchị nke taata masị gị daalụ maka ige anyị ntị rinne. Aka mbụkwa onye nke gị Chidi Ikenna Amobi ka ọ dị izuụka ọzọ. Ekenekwa m gị daalụ rinne. Igbo mara mma, Igbo kwenu.